like too much sun. Too much sun is not good to my mother. Eh? Why do I got to cook or to go agaru? But once in go like zigichere. But you know, I roll it. You never want me one day more. That kind of gun. I see where we are. Who might say, you wear her Zulu. You wear her no more to you wear none in it. You're not police. I would tell you. Payana don't got them out. Over got them out. Took me there because Kaina gun. We do quite got. What do you hear him? It is the Mabutan, it is the Mabutan Cabo Brabo. Oh, it's coming here. What they were to Terrica. Let them now hunt him. Oh, Valentino go too much. You know, go too much. Jenna Rolero, also, OLUWA-BOY, I got fair and I knew Lieutenant. Pull, I got to pull, look at OLUWA-BOY, come to OLUWA-BOY. Pull, look about this shit. Pina Basukami, wo. In a Basukami, wo. You can go. I will. Babieba. Bampaga agala too much. They go coach. Mavanum no. Madinga. Elengi sign. Mpa. On a cook or kind or then a hook or Chuku Gaban. Eh? Ukochuku? Hey! Ukochuku biko madam. Madam, our who's. Coach, where will you? Oh, on Namongora de Maca. I'm Ukochuku biko. Mene me bra atalama uno que putra atalama Chai. I'm going to put him in no crop your money come to come Kuluk. Give him Madame Kuluk Cam. Who come near Kuam, Kula, good money, pay letter plate most. Continue. The Magachi Jike. You can't get a kid on with your mouth. Nobody want come. I walk with you. No problem. But I come now and grow. We are one of them more Canada. Oh, Veronica. Veronica, put a day, she po. Veronica, Geiger, pro. Geiger, pro. Ebere ka na ekpe onye ụkọchukwu bere ekpere so onye ọbụla chili aka elu Veronica gị chili aka elu mkpa bụ Veronica gị shigbu mo onye na-eke dadadada ka mkpa bụ nwaanyị ụmụ ọzọ nsị Veronica ịrụkwa ahụ naanị na m tụrụ Veronica ga-acha ahụ ọgwụkwụrụ ka ọjọọ ngwara Veronica sị m na m enwechi ike mmieja ha anya m hụ ihe ọma n'ụwa m ka ya nwụọ olu n'abalị esi ahụ ka chi na-ehuru nna ahụ uzuzu anya niile gbam ote m na-elewe otu ihe dote nọ ote m na-ahụ ụgba ebe niile ekpuru m isi adịbọ ma ahụ agharịa m ebere m ha gịnị weta idu toze ikwesịrị ekwesị Father, who do want to keep robbing when you will be condemned? Who do want to? We do keep quiet. In a record. Oh, of us, in a rotito. Oh, Ibo Barachukwa. Ah, oh, you're not biozo. And the war. And a record. Oh. Baby, isn't the Gabiawo? Anya Biawo, is it? Anya Biawo, is it? Anya Biawo, Niru Barachineke, Umugerutebo. Anya Biawo, is it? Anya Biawo, is it? Anya Biawo, Niru. Yay! Yes. Oh, we're running my coupon song, but what can I blind Bartimaeus? Nkishi. Hey, Moru to the near one way, Jesu Christi, Jesu, where Boasorala. Pwa! Where Mera Swaka, ye and Anya. Oh, yeah, police, where for was on so. Okay, now also come. Ta! Come on, when Nabu Sa Swanala. Nehilia. Now, going Anya. Check. Yeah. OLUWA-BOY. Ele bi from guy here. Oh, Father Aba. Huh? Father. Father onya? Father Aba. Father wa onya. Father wa onya from Gani Hwara system no. Ni from Gabriel. Bianga. Chineke bokwa agoko. Mpa.
Obu fada nwa ba wonye mguzo ga aka mbe na-ege ya na-abụsụ m ọnụ mmiri ahụ. Ele onye ọ bụrụ na ụkwara na ahụ ga-agwọ. Fada nwa ba wo mega fada na anyị. Mega onye? Mega fada anyị. Fada ihe ọ na-eme ihe ọ na-emegbu onwe. Ihe fada nwa ba gwoga na ọgwọgwọ. Ọgwala gị mbụ ọgwala gị mbụ anọsọ na-agwọpụta gị bedị nta. OLUWA-BOY. Fada nwa. Mana ekwu si na onye amụma aga enwe ugwu n'ala nna. Onye osi n'ala nna gị nwesi ike inwe Igbo. Iwu dị onye amụma ihe iwu onye osi ka kpọkwa gị ọkụ. Mbịa nga agụzi ego ihe ntị n'olu. Nnọrọ ga-ege ntị n'olu anọzi onye osi. Fọma fada achịrị achị. OLUWA-BOY ile anya gị ma na nna gị oji ọnụ. Ihe amegị ya na-awụ ihe o kwutere onwe ya. Fada nwa gbagbahara. Ihe ji ọnụ ya kwutere onwe ya bụ ihe kwuchiri ya anya. Mana aga m ele anya na mkpụrụ obi ka ilewe ụmụ mmadụ enwe onye ga-enyere gị aka. Ịma egwu ahụ kpewe ekpere rịọwa Chineke ka o nyere gị aka o. N'ilewe ụmụ mmadụ enweghị onye gakwa enyere gị aka. Enwesi m ike ikpe ekpere. Igwe onye osi dị ka gị ka inyere m aka. Kama ị ga-enyere m aka m hapụgo onwe m matara m ahụhụ. Kama ọ ga-awụgo ga-anapụta m egbu isi ebi. Ele bịa kpọpụ m n'ụlọ nga OLUWA-BOY. kpọrọ m gawa n'oke anwụ ya n'aka anụmanụ. Ihe ị ga-eme ị ga-ahapụrụ m nna gị. Hapụrụ gị onye? Ị ga-ahapụrụ m ya ka m gwọọ ya. Ga-ebu ụzọ ga-agwọ ịma na-ebe ị ga-agwọ nna gị gwọ ya ụkwara nta. Gwọ nna gị acha egwe ụkwara nta. Kpọpụ m nga ma alawa. Kpọpụ ele ebe ọ nọ. Onye ekwesị ji m aka. Daddy nwe ndidi ka mụ na fada nwa abakwu fada nwa aba biko ịhụnanụ nna m otu o si dịrị biko ahụ m anụ mkpamkpa gị niile biko nyere m aka ka nna m dị oke. Ọ bụrụ maka m lewe onye a ịma na ihu onye a ilewe ya anya onye aka mma ibi na o kwesịrị ndị dịcha ka ya nwụchichala ama m ihe doro ya ndụ maka ọnụ ya o kwesịrị ibute ihe ga-egbu esi egbe elu gbagbuole m go elele ọnụ ya maka m onye kpọtara mbịa ngo nwesi ike ịrụ na mma daddy ka m ga fada nwa aba ga-eleta ọ ga-agwọ gị ọgwọ onye ọ ga-agwọ gị asịrị nga chọrọ m ọgwụgwọ nsọ ihe bụ permanent sickness ọhịa mba hapụrụ m bịa ngo OLUWA-BOY akpọlọba m onye ji m akawa ele onye ji m akawa maka ga hapụrụ m aka na m chi amụsiri ego gị na onye ga-agba ọsọ gị na onye ga-agba ọsọ gị bịara ga abụ asọ kwọ pụọ ọnwụ na mmasị ma ọ ga-awụ gị ga-abụsa m asị m gacha anaconda chọọ echi mmiri abụ ala black snake sa ha red venom ọ nụrụ ọma eke bụọ m nji abụ abụọ m ndị sọ na ọwa eke bụsara m asị gị na onye ga taa hapụ m aka nsi ihere ga-eme ga ajọ mmụọ ihere eme gị wara ekwensu ihere me ekwensịrị ka onye ka ga m ihe hapụkwara m isi mo maka Chineke kere m na gị na mkpụpụrụ gị okpo ship echiri echi kpụpụrụ gị okpo ama m na ọgwa n'ọsọ gị na wonde ị ga-ama n'ọnya m gị wee edi abalị ị ga-ama n'ọnya m wonde edi mara n'ọnya m enwere kpụrụ gị isi ka ome Chineke a na-emerere gị wa ọnwụ m ka enwere n'elu ka ọkụkọ ọgwọrịagwọ ma ọrịa m ihe na-eme ekwensu ọgwọrịagwọ na ma ọrịa ma ekwesịrị ọgwọrịagwọ ma ọrịa m ekwesịrị ịkụwara m gaasị moto mee mbuzi gị elebe ọnụ ọsọ dị ka gị ịnwụọna taa nọrọ nga maka Chineke kere m na gị na-awụ ihe mega m ta eluigwe ị ga-anata ntaramahụhụ n'aka Chineke o nwere ike onwesi kerịrị gị na mma nleta onye ga-agwọ m ọrịa ya wụrụ nwa aba n'ọzọ fada na-adị ekpepụli ahụ ọkụ ọgwọrịagwọ ma ọrịa m ihe aka m si adịwara ndị iro m ịwa anụ ọza onye kpụpụrụ m okpu m ikpụpụrụ m okpu ọgwọrịagwọ na ma ọrịa m yes metoro ala rahụ Chineke kpọkwa gị ọkụ echigbolo otu onye live echigbolo otu onye egbegbuo gị egbegbukwee gị egbuo ọgwọrịagwọ kwa ma ọrịa m